ikwu maka rolu ndị diọkpara n'obodo n'ala Igbo. Nchọ ka mmetụ aka, ọ bụrụ na ịbụ diọkpara bịa, ọ bụkwa na ịbụ nne ma nna bịa, ọ bụrụ na ịbụ nwa agbọghọ na ịnụbere di, enwe rolu ndị diọkpara na ụdịrị nne. Ịbụrụ diọkpara nwa nwaanyị, gị nwa kwesịrị ịchịkọta ezinụlọ nne gị na nna gị. O kwesịrị mgbe ị na-eje ịnụ nwaanyị, ị kwesịrị ịgwa nwunye gị nekwa ihe unu sopozuru ime. Mana adịghị na-awa ọchị ụfọdụ ndị diọkpara anụọ nwaanyị, nwunye ha gaa na-ekwe ka ha na ụmụnne ha na-emekọ, nwunye ha gaa na-ekwe ka ha na nne ha na nna ha na-emekọ. Ka diọkpara ka ị ga-esi wee transfer familiar blessing. Enwe blessing na-esi na family, ọ na-esi n'ala ebe isi pụta wee banyere ya. Mgbe ọ bụ na ịda emesa, it's not matter of money. Yes, ụmụ m na-adị na-asị na nna asị na value. Ọkwa value. Ịbụ diọkpara, kere ụdị diọkpara ịbụ, ịchịkọta gị ezi. Ịbụ nwunye diọkpara, ọkwa ọrụ gị iwotu onwe gị anị. Ndị a na-azọ gwụkwụ n'isi gada afa. Ezie ha ewe yala yasa. Ezi nne na nna tụnyere unu n'aka, unu jikwu ya. Ajụjụ ka nsị ka njụ.